Nkeji asụsụ anyị akọla maka aha, mkpọ aha nke anyị kpọrọ nouns, nke ekwu n'aha mmadụ, aha. Anyị ekwuola maka ngwaa nke pụtara na bekee verbs. Anyị chọrọ ịkọ maka mbuụzọ nke pụtara na bekee prepositions. N'asụsụ Igbo, a na-eji na, nna, na, na egosipụta ọrụ mbuụzọ n'ahịrịokwu. Mgbe na, ihe a na-eji egosipụta ya bụ na a na-ewepụ a dị na, were rịkọmelu were nọchie, rịkọmelu apostrophe. Ya bụ, a na-eji mkpụrụ okwu na egosi ka ọnọdụ siri dịrị, ebe ihe mere maọbụ ebe ihe nọ n'ahịrịokwu. Ọmụmaatụ, iji wee gosi ka ọnọdụ si wee dịrị, dịka anụ gụrụ n'ofe, anụ gụrụ n'ofe, meat finished in the soup. Ọmụmaatụ ebe ihe mere, Ada zụtara uwe ya n'ahịa, Ada zụtara uwe ya n'ahịa. Ọnọdụ igosi na, mbuụzọ na, ebe ihe nọ. Ọ bụrụ na ajụọ ihe dịka kedu ebe Obi dosara akpa nne ya, Ada nwere ike sị, Obi dosere akpa nne m n'elu akwa n'ime ụlọ ndina nne m. Akpa nne m nọ n'elu akwa n'ime ụlọ ndina nne m. Site n'ọmụmaatụ nke ikpeazụ, mbuụzọ na gbara ụzọ abụọ. The na was used 2 times in the sentence. My mom's bag was kept on the bed in her bedroom. Akpa nne m nọ n'elu akwa n'ime ụlọ ndina, on the bed in her bedroom. Chetakwa na a na-asụpe ya nne, kama ọ ga-awụ nne a, ọ ga-abụzi nne, ebe a dị rịkọmelu ga-ewerezi ọnọdụ a, ọ bụzie nne, rịkọm, n an apostrophe, ebe eji ama mgbe na-arụ ọrụ mbuụzọ. Na mmechi ọmụmụ ihe nke a, unu echefukwara ịpịnye aka na share and like button. Mana ọ na-amasịkwa m na unu na-ele vidiyo a na-eji na-egosi mbuụzọ preposition ka akpọrọ bekee n'ahịrịokwu n'asụsụ Igbo. Ya bụ na a na-ewepụ a nọ n'ime na, were rịkọm elu wee tichie ya. The na is not written as na in a sentence because the a in the na is replaced with an apostrophe. A na-eji ya egosi ebe ihe nọ, dịka ọnọdụ siri dịrị, ya na ebe ihe mere, n'elu, n'ime, n'afọ, n'ahịa, n'ahụ. Thank you for watching my lesson on mbuụzọ prepositions na asụsụ Igbo taa. Ndị nke m ọma, unu emeela.